Where's all on here, God? I feel not so dark. Chupa ni bekana. Chupa mboke mboke na kwenzu mwa. Chupa ni bekana. Ketema mboke na kwenzu mwa. Igweleza kama nzu ndị bụ nana. Ogweze na to na mmiri. Iwe bụ na oke osimiri, osimiri ata. Iwe bụ na vundo vota meze na ojenga. Mmiri si babi shoje na kama koko. No bụ nwoke, no bụ nwanyị. No bụ nwoke, no bụ nwanyị. Alabu bana go manzu okporo ụzọ ihe oje na mmoji manzu akpala akụpe na go manzu oke ngugbo karo so la kwale ezumezu anyị dere jibe nna m ya bụ jami na kwukọ na aka dọka na good na ebe mezi aka na aka go na kwukọ ikwe ko atụ agbajie ojo nzi na keke ngbe keke ngbe bejo ka na ekwe ko na eme ka mba ke bejo oke na dishi na go me ego so mike good na ezo moke mkpojo moke ke na ekuso ụwa anya na foto igba bụ echi bi eto ogo ọzọ ihe ụlọ ọkpụkpa ihe oji ozo na ga pa nkodo ko ndị mụ na mụ igbe na lokezo ma chukwu ogo ma nzo Dibịa ọha bụ nwoke ama ama n'ime Nkanu East ya bụ n'obodo Mburumbu kpọmkwem n'obodo Enugu. Dibịa bụ dibịa ama ama maka na o ji eziokwu eme ihe niile ọ na-eme. Ọ na-abụ ịbịa o yocha ọ gwa gị ihe na-eme gị. Ọ bụrụ na ụbịam na-echi gị ọnụ n'ala ị maghị ka ụwa si eme gị izo na-eje ejebe na obi dibịa eze ọha ọ ga-enyocha wee mara ihe na-eme gị ọkwa maka nke a ka anyị ji zo na-eje wee jee jụọ ya ka o si eme na-achọpụtagasị ka o si achọpụta ihe na-eme ndị mmadụ na mmụọ o nyekwara ndụmọdụ ya ọ kọwakwara ka o si eme ya mere Kpakpando ji zo na-eje wee banye n'obi ya lekwanụ ka anyị na dibịa eze ọha ji kpaa nkata anje kuchuku melana na menana nna mbuguri mo lani melo menana kwa banje kuchuku melo menana bushi akon melo menana na bo mo wele ana manchiko n'ihu m no okochote ochefuru bo menana anyị oshina ga do ke checha ma ko na abudiko Adema ndị be anyị Igbo ekene m unu ọzọ n'ụbọchị nke taa. Ebe anyị nọ kịta bụ na obi eze ọha na Mburumbu, dibịa eze ọha. Onye na-eme omenala na usoro ya afamụ bụ Chukwuma Ọjị. Onye ọnụ na ya na-anọrị kwada. Biko n'ụbọchị nke taa anyị bịara ka anyị chọpụta ma jụtakwa n'aka dibịa eze ọha ihe mmadụ ga-eme o nwee ike chọta akara aka ya. Maka na onye chọtara akara aka ya udachi ya na ndụ ya mana ọ bụ achọtaghị akara aka na-ebute ọgbaghara dị iche iche na ndụ ndị mmadụ. Biko ndị be anyị ekene m unu dịka m na-akpọlite eze ọha na Mburumbu ọ ga-ekene Igbo ndị nwe anyị wee nwee ike kọwara anyị dibịa eze ọha anyị bịara n'obi gị taa. Biko kene ndị Igbo nwe anyị. Dịka ndị Igbo niile ma ekene ndị Igbo niile ejigo m ọjị n'aka. Asi m Chineke kere n'igwe ka na ke ma boko ne ko je batala ọjị. Chukwu kere n'igwe ka na ke ma boko ne ko je batala ọjị. Ibe na emela na Igbo ibe bara n'Igbo na emeli ibe ne ko je batala. Na ya duka Chineke na kwa na agụ agụ. Ụzọ anyị ga-abụ ụzọ mmiri kwa na abụ ụzọ nkụ. Wochi no bụ Chukwu na-edu ndị Igbo dịbekwa na eje na tawa ata na-enweghị nsogbu ọbụla. Aka mma akwụ Chineke ụzọ aka mmadụ akwụ Chineke ụzọ. Onye ga-edere je oge ejelu. Onye atarakwa ga na na-enweghị nsogbu ọbụla. Wochi na-ekwe ọjị kpọkwa egwu n'eze ụlọ ọha kpọkwa ndị bụ n'ala. Ogwugwe zama bụ na mmiri kpọkwa ebu n'oke osimiri ata kpọkwa ebu na vunovota mezo oje ngwangwa mmiri si babichi ojiri baka m Chineke ọjị bata anụ egwuba na gbo batala ọjị okporo ụzọ bakatala ọjị ihe ojii bakatala ọjị ebiji amaji bakatala ọjị akpọla kwa ube na ngụta ọjị oke ngwube karụsị ọla akwọla ezumeze ambịrịji be nna m ebiji amịrị kwụkwa na akpọ dọrọka na ngụtụ na ebeji mezi aka na-ebu nkịta oge na akwụkwọ anyị igwe ka ụwa atụ agbaji otu nwata ezela ike ikenge mgbe ụmụ nke bụ eziokwu a na-ekwe ka ọ na-eme emekọrọ mbụ nke bụ oke oke na ọdịchi na-agụ ome egbe esomike ezekutu na eze ma oke mkpori moke ikwu na-ekwusi ụwa anya mara foto Igbo abụ echi bi eto oge ọbụ ihe were ọkpụkpa ihe ojii ekwe ọjị batalụ ha chịka m na bụkwa ndụ nwoke na bụkwa ndụ nwaanyị na bụkwa ndụ mmadụ na ndụ na ndụ mata na ndụ oke na bụ na egbubere okwu gbubere kama kechi bọdụ ibe oge ebe ọkpọchi nwokwu na emede nwokwụ nkwụ nwa ọsọ
dịka ndị Igbo jewere mba unu ga-ejekwe n'udo bata dị n'ime nsogbu ọbụla unu jere eji ụgwọ amakpọkwa unu tarakwa n'ụkwa amakpọkwa unu mbụkwara igbu na ya egbukwa ihe ome onye si na isi ndị Igbo na waya na eje oge ji nke eje gbara ndị Igbo ma nwoke ma nwaanyị ndị Igbo ya adụ asị m n'ọkwa ndụ ndị isi ka ibe ya dụ ya adụ mana esi ibe nwa ya anwụkwa maka ọbara igbu mmadụ egbo ome na ọbụkwa na ije ọgwụ dịkọ si na ya adụ ka echi ncha ma nkwụkwọ na-agwụ ọ dị mma dibịa Ezeọha ịwago ọjị dịka nnukwu onye omenala nke ndị Igbo nwe anyị unu afụgo Ezeọha na Kpakpando telivishọn dịka ọ na-awa ọjị n'usoro ya etu omenala Igbo si dị anyị ekene unu biko dibịa Ezeọha gịnị bụ mmadụ ịchọta akara aka ya ma kedu etu a ga-esi wee chọta akara aka ihe mmadụ cheta akara aka ya bụ na ọtụtụ mgbe ya bụrụ mgbe waka bụ ụwa abụrụ mmadụ chọrọ ịmụ ọrụ uje na nke ndị omenala chi kedu ihe eme ike ịlụ ji emere ike ịdụ ndụ ihe emere ike dị na-aga aga abụ mgbe waka bụ ụwa mana imezi nke ọgbọ bụ na ọbụla chọrọ ifute ego mfute enwezi chọrọ ịmụ ọrụ ya bụ mgbe waka bụ ụwa mmadụ chọrọ ịzụ ahịa oje ju ese chi achụ anụ ma ya chọrọ ịzụ a ọ ya bụkwa akara aka ya ga-eme ekikwe mgbe waka bụ mmadụ chọrọ ịlụ ọrụ ọbụla mmadụ chọrọ ịlụ oje ju ese chi ihe nwaanyị chọrọ ime ọbụkwa akara aka ya onye ahụ ajụchi ese weduza onye abịa oge mezi ebe ọsụ ụzọ onwe ya sụchaza ụzọ ndị ejọ mere nyere gị apụ n'ụzọ mana nsogbu ndị mmadụ ọbụla na-eme ụzọ ya na-ekwe asụzụ ụzọ ya n'ihe ọbụla ya ọbụla nọzikwa bụ na ya bụ n'ibe ya na-eme ọchị ka eje mewe emeakwa na ofu abụọ na mmanụ uhuchi a na-ekenụ akara aka niile dị n'iche n'iche na mmadụ niile abụghị ofu eme ndị ga na-agba ọkara abụrụ ebe akara aka ha iji ose gbara ọkara ibi na-agba mbọ n'ime mgbatị ihe ọbụla eme ndị ga-anya moto ọbụrụ ebe akara aka ha gwa ọbụchi onye bụ ha akara aka je soro ha ya adị ma nyata ihe ọbụla eme ndị ga na-ele achụ ọbụrụ anya ebe akara aka ha gwa ọbụchi onye bụ ha akara aka so eji elere achụ ịma nleta ihe ọbụla ọ bụ achụ na mmadụ na-agba mbọ n'ebe ihe ọ gbatara sometimes mmadụ ịhafụ ihe bụ akara aka eji mewe ebe ọzọ acha mmadụ hafụ akara aka eji eti aka n'ebe ọzọ ọ ga na-ada ebe ka ada aka nwekwe ndị achekwa ebe akara aka ha mana ihe mere bụ na asụghị ụzọ ha ọfụma ịma mgbe na ibe na ndị mmadụ gba ije Amerịka gbajewe Amerịka na-asụ ụzọ gụ bụkọs onye ha jere ime ọgụ ji mesụọ ụzọ ya ime ọka na-esụgharị ụzọ o ji weje Amerịka ha ịnọkọta ibadat na ndị mmadụ na-eje Amerịka gbajewe maọbụ na mmadụ na-eje London gbaje maọbụ ebe dị iche iche ike ebu ụzọ sụgoro ụzọ tụtat ndị ejọ mmụọ bịara ikwe bụkọs na mgbe acha mgbe mmadụ binite chọọ ka ọcha akara eke mgbe aka ndị ejọ mmụọ na-ebinite wee gbachi onye ahụ mgba maka na mgbadụ n'elu ụwa karịrị akarị ochi na ndị be m ihe ọba mmadụ na-eme o kwesịrị ije juo des ọ bụrụ nke onye ama ọ bụrụ nke onye mere na ije juo ese chi eme ka ebe anyị chọrọ ime ọ bụ akara akawo ya bụ onye chọrọ ije mba na dị iche iche bụ obodo ndị mba ofesi ma otu ebe dị iche iche jụọ ochi dịka ebe anyị chọrọ ije kedu ibe ige mere obodo ahụ nwere ike dịrịgo na mma and kedu ụzọ ya asụ nwere ike dịrịgo na mma maka na ịma na n'obodo ọbụla ịbatalụ na mgbe chi n'obodo uwe pụọ wee jee obodo ọzọ ọ bụghọzi mmadụ n'obodo na-achịsị n'obodo ahụ mana ọ bụrụ na esoro ụzọ mmụọ nke ahụ ndị uji obodo ahụ wute mmụọ nke ha chọ nekọta ha mere ike na-enyere gị aka ọ na-aga n'ihu ka ya eso emeso ndị mmadụ ji ahụrụ ha chidat na onye ahụ nọ na-agba mbọ na ọ gaghị aga bụ sọ me ha afọ akara aka ha ma obibe abụghị akara aka ha ha gbacha mbọ na ọma nga aga ọzọkwa n'obodo atụ na-asụghị ụzọ asụ maka na mgbe ọ bụrụ dị ka Yoruba anụ ma mgbe m bụ na Yoruba onye Yoruba bụ ma ibe na-eme oge ụzọ jee jụọ dị eze amụamata ọ bụ ebido n'ọdịnala were tritiwe onye ahụ so ibe ọ bụla iburu na-eme ọ na-aga aga mata nsogbu anyị bụ na ụka na ya ekpe na mmụọ na ya bagọnụ ndị mmadụ kpechiri ebe a kpechiri ọ na-achọ ime ibe ọ na-ajụ ese ọ dị ka nwaanyị a na-anụ anụ enweghị ka anụ nwaanyị ọ gbachiele ụzọ ọ bụla ajụghị ese eme mmụọ ọjọọ nwaanyị mmụọ gị ike dị nwaanyị na-ahụ gị ike gbachi nwoke ụzọ ya bụ dat na-ejughị ese wuje onye obe chụhụ mmụọ dị anya na ya agba mbọ na ihe na-agba mma na-aga aga eme nke ya bụrụ ọ bụrụ infat ibe na-agbachi ụmụ egbe na-agbachi akara aka karịrị akarị ọ bụghị ofu na ọ bụ na abụọ mana ọ bụzi eche ekezi ebe fa mmanụ nke na-agbachi akara aka ihe nna metara na mbala ejimike gbachi mmadụ akara aka ọgwụ a gwọrọ ka emegide onye ọzọ na-egbachi mmadụ akara aka ihe na-agbachi akara aka ọ karịrị akarị ọ bụ oso ofu ihe so na ebe dị na ya ha ọ dị mma dibịa Ezeọha kedu ka esi asụ ụzọ ha maka na ndị Igbo nwe anyị ndị na-ege ntị chọrọ ịmata nke bụ eziokwu ọtụtụ ndị mmadụ asụgo ụdị asụsụ a kedu ka esi asụ ya bụ ụzọ mmadụ ewee mata nke bụ ihe bụ akara aka ya nke eji asụ ụzọ ọ bụghị ibe niile ka a na-agwọrọ ọgwụ enyi ya ga-abụrụ ihe si na mbalaezi bụ onye ahụ ebe na-enye nsogbu
eme ndị dibịa sọ ndị dibịa ejefu ju ọchụ na ọgwụbịa ka ya gwa ọgwụ agwa were ya gwa were ọ ga aga ma onye agwọcha were ma nga aga na-asị na ihe dị na be onye bụ ya bụ isi n'ebe onye ahụ nọ maka na ịma hafụ nụ mmụọ ka efutere ụwa je izufe ede mmụọ ọzọ ọrụ ka m si webe dibịa anụma ma bịa bụ adata na egwuru na bụ na-enye nsogbu ma chụ gbapụta egwu nke be m nkwụta ka o rie mmata nkwụta ahụ gwubela ya egwu be m ibe ha na-eme ga na-eme duto na esetụrụbeghị nke na bunu ọ dịka onye na ndị ichie na-enye nsogbu ndị ichie Anambra echi mashin ọ bụ ịgwalụ ga wele ọ bụrụ esetụrụ ndị ichie ahụ ngwachalụ ga wele ahụ ibe na-ebe ọ ga na-ebe onye nke a bụrụ ọbụla Anambra echi na-edere aka salaka ọ bụrụ ka o ji ndị salaka ahụ ndata na n'onidere ka esetụruo ya sọ ndị dibịa anaghị amata na Anambra echi ndị salaka ijije esi na ọka igwọrọ onye ahụ gwa were ịgbọchala were ọ gaghị adị ile na ebe ndị mmadụ kwesịrị ịdị na-eme bụ ịbụrụ onye dibịa ka na-agwaje mmadụ nke bụ eziokwu maka na achị na ihe na-achị na ọmalụ mma amalụfụ welu maka na ụlọ ebe si n'ụlọ dụwa mma ọ dụrụfụ odeji ya bụrata na onye mmụọ onye ọbụla ụdata na onye mmụọ na-enye nsogbu nche ndị cheke sọ mmụọ na mbara ezigbo onye ahụ ya bụ na mmụọ na mbara ezigbo onye ahụ na-enye onye ahụ nsogbu eme ya obido gawa aga ya bụ na ndị egwu na mbara ezigbo onye ahụ na-enye onye ahụ nsogbu eme ya obido gawa aga ọ bụrụ na ọ bụ nọọ ndị ọgba njem ọ bụ nọọ ọgwụ agwara agwa na mbara ezi a na-enye nsogbu ma ọ bụrụ na imeghe ibe ahụ nụ a na-agwụrụ onye ahụ ọgwụ ibe na-ebe ga na-ebe mana ọ m na-agwa ndị dibịa na-achị m dịka na onye ọbụla bụ anya gbapụta ya na-achị eke ebe na-enye onye ahụ nsogbu na mkpa mmadụ na-abụghị ofu enwe onye ga-abụrụ ọbụ isi ọwa bụ nsogbu nke onye ga-abụrụ ọbụla ebe ọtụtụ bụ nsogbu nke onye ga-abụrụ ọbụ mkpa okwu mgbu bụ nsogbu nke ya mana ọ bụrụ onye akọcha ochu na-ekwe na-ekwe bụ nsogbu ya ị mara ebe ahụ inyo anya mara ka ọ bụ nọọ mbara ejibe onye ahụ ma ọ bụ nọọ ebe ọ bụ na ochi ka mara ebe ochi echi na-enye ya nsogbu na ọ bụghị ịfụta mgbadụchụ na isi na-awa ya ije were onye ka igwọrọ ọgwụ were jekwa gwọrọ ndị mmadụ na ọgwụ were ma na ọgwụ awere bụ mmadụ niile iji ka gwọdoro onye obe efu ọsị tụrụ ebe na mbara ejibe be nna ya ya bụ na onye egwu efu debe egwu ahụ ya bụ na onye mbara ejibe na-emege eji gwa eji ọgwụ na efe ụzọ jefe ọchafụ ụdọ ọgwụ ahụ ị ga-efu ụzọ gọrọ na mbara eji ọ bụla cheke na ọ bụ na mbara eji na-enye nsogbu ise tụgo na mbara eji agha bụ ịgwọzọ onye ahụ ọgwụ ahụ emere ka ịdị ile ya bụ na onye ọnụnụ wee na-enye nsogbu ọ na-emechi ụzọ anụ onye ọnụ wee na-enye nsogbu ọ bụrụ na eme oke eji welu setụrụ ọnụ n'ụwa gụ uje wee si na ọka ije gwọrọ ya ọgwụ ọnụ ụwa ga-esi zikwa ya bụ ọgwụ ahụ ma nga aga anyị bụ achụ na dibịa gwochara ọgwụ na ebe ọgwụ n'ọdụ niile so na ebe mmụta na saịdị abịa ọ dị mma dibịa Ezeọha na ibe ya nkenke ọ bụ dibịa niile na-achọpụta ihe dị otu a ọ bụghị mma nke abụọ ọ bụrụ na ụmụ ihe ndị a gụpụtara na mmadụ eme ya dịka ihe sara aka o nwere ike ime ka mmadụ chọpụta akara aka ya salaka na-eme bikọs na mgbe iji setụrụ mmụọ na-enye nwe nsogbu n'ụzọ mara ebe ka ihe eti ya ka o mere ike dị na-aga aga maka ọ bụrụ isetụrụ mmụọ ahụ na-enye nwe nsogbu ebe ọ bụla itiwere kwere ka gwọrọkwa ya bụ ọgwụ na ọgwụ ama ndokwa niile ihe esetụrụgodo mmụọ ahụ bụ ya bụ mmụọ mbụ ahụ ọ dị ka mmadụ ime ụdị ọkpara omenala na-adịkwa ka mmadụ ime ụdị ọkpara dịka mmụta dị ọkpara na mgbaka ya mụta onye ọzọ eluzie ma wezere oke kwesịrị ịtụ dị ọkpara ma je onye osote ịbụrụ nọ na-abụ esemokwu ọ ya bụ ọ ya ka ọ bụrụ na mbara eji ma na-enye nsogbu isetụrụ ma na mbara eji je ya bụ uje onye ọzọ ihe Anambra eji bụ na-achị oke ebe ọ bụ na ya ma bụ onye mbụ na-enye nsogbu ugwu meziri ha ije mere onye ọzọ na ibi na ịma na aga aga ọ ya ememe a sometimes ma chịwo ka atụ na-ege so ma Anambra eji bikọs na mgbe ochie enyi ha na-akpa egwu ọtụtụ ndị mmadụ na-alụ na-echekwa ndị nna anyị na-alụ na-echekwa anyị so mana gwara bụ fụtasị ma ozo ịchọ ịlụ egwu ma ozo ịchọ ịmaghị mata mmadụ gbasara ihe egwu mana mgbe ochie emerụ famili a na-alụrụ egwu arụcha egwu ibe na-ema na-aga aga mana some of them tiziri ya bụrụ amụma ọba onye batazi ọchụ na ya bụ onye amụma ndị chọọchị eju ebe niile ndị omenala eju ebe niile ha batazachi na mọzi nke bụ ezigbo dibịa na nke bụ ihe meta bụrụ ibe a ga na-achọ ọbụ ọchata ogwe so na ebe dị na ebe na nke abịa dị mma na nchịkọta n'ụbọchị nke taa ndị be anyị aka m bụkwa Chukwuma Ọjị Kpakpando Television biko dịka Ezeọha si kọwara anyị ọ bụ na ọtụtụ ihe ndị dị iche iche bụ ihe na-agbagojughị anya ị nọ n'ala bekee ị nọ be anyị mana ihe ị na-eme doghị anya ịchọpụtabeghị ọnọdụ ahụ ịgbago mbọ n'ụzọ pụrụ iche mana o nweghị ihe na-aga nwalekwa etu ị ga-esi wee bịa nweta dibịa ukwu a nke anyị na-ekwu okwu ya aha ya bụ dibịa Ezeọha obodo ya bụ Mburumbu nke dị na Nkanu East nke Enugu steeti biko ị ga-ewere akara ekwentị a ọ bụ eziokwu na ilepụ anya na onyonyo a ị ga-afụ ebe ọ dị mana m ga-akpọpụtara gị ya iwe nwee ike were ya wee kpọọ ya mgbe ọbụla ị chọrọ ịchọpụta ihe gbagojuru gị anya otu nke mbụ bụ 09038676718 ọzọ 09038676718
38676718. Nke abụọ 08181895359. Ọzọ 08181895359. Nke atọ ya 08029567274. Ọzọkwa 08029567274. Abụ m Chukwuma Ọjị ka dibịa Ezeọha kelee anyị. Demen. Biko ana m ekene ndị Igbo bụ ndị na-ege anyị ntị. Ana m ekene ndị Yoruba bụ ndị na-ege anyị ntị. Ana m ekenekwe ndị Hausa bụ ndị na-ege anyị ntị. Ụmụnne niile ka m na-ekene ukwu na onye nta. Ụbọchị anyị ga-adụ ka echi na-echa ma ngwụkwa agwụ. Ụzọ anyị abụ ụzọ mmiri ọma nchikwa n'echi. Ndị Igbo bụ ndị Igbo jere mba ofesi. Okwu unu ji wee jee bụ nke ọma ka oge ji wee ata bụ nke ọma. Onye batakwa mba ofesi abụkwa n'aka wee bata obodo a. Onye ọbụla bụ onye jere mba niile o ji ga-ejeta ihe ọma bata. Unu ya adị ogologo ndụ aka ma mgbe Chukwu na aka ma degbuchi unu. Anya ndị ọcha ga-eri anya ndị Igbo amalịkwa unu. Anya ndị mbara dị iche iche amalịkwa unu. Unu ya adị ka echi eche ma ngwụkọ na-agwụ. Wochi omebe m onye ego ndụ ya na oburu n'afọ. Na ya adị ka echi eche ma ngwụkọ na-agwụ. Ụzọ anyị ga-abụ ụzọ mmiri, ọ gakwa n'ụzọ abụ ụzọ nkụ. Ọkwa njọ n'ilu n'ụwa n'azụ, njọ n'azụ ụwa n'ilu, njọ n'aka nri n'aka ekpe, njọ n'aka ekpe n'aka nri. Maka na ewọchị na-epi owu ime na ewere iru wepụta. Maka na ihu na-ada egbe ihu. Dịka onye nyere ndụ ya dị n'ebulu. Ekene m ndị Igbo niile. Kene ndị na-emeri ibe na-eme ndị Igbo ibe. Kene Chukwu na-edu ndị Igbo. Kenekwe ndị Igbo na-emeri ibe, kene na-emeri Igbo ihe dịka ekene nwoke na nwaanyị dị n'ime ụlọ. Dibịa Ezeọha na Igbo nwe anyị ekene m unu ka ọ dị na mgbe ọzọ. Chukwuma Ọjị. Chukwu kere n'igwe ka ana. Chukwu kemgbe oke mgbe na kwenzu mma. Chukwu kete n'igwe keta ana. Kete mgbe oke na kwenzu mma. Igwe eze ọka ma nzu ndị bụ na ana. Ogwugwu eze na-ekwe na mmiri. Iwe bụ na oke osimiri. Osimiri ata. Iwe bụ na avụ n'ovota meze na ọjọọ ngwa. Mmiri si babit oji ọka na ọkọkọ. Na ọ bụ nwoke na ọ bụ nwaanyị. Na ọ bụ nwoke na ọ bụ nwaanyị. Ala ebe na gbo ma nzu okporo ụzọ ihe oji eze na mmoji ma nzu akpala akụbe na gbo ma nzu oke ngugbo karụsị ọla akwa ezumezu. Anyị dere ibe nna m. Ya na jamire kwekọ na aka dịka na ngud na ebe ndị aka na akụkọ na akpa ikwe ko. Atụ agbajie. Oju ndị na keke ngbe keke ngbe eji ka na ekwe ko na eme na ka mbe nke bụ. Okọ na dị shi na go me. Ebe so mike dekwu na ezo moke mkpoju moke kele kwuso ụwa. Anya na foto igba bụ echi bi eto ọzọ ọzọ. Ihe ore afọ kpa ihe oji eze na ọkpa nkụ dịka ndị mmụọ na mmanụ igbe na nzọ ma chukwu ọgọ ma nzọ. Mochi na bụ ndụ nwoke na bụkwa ndụ nwaanyị na bụkwa egbebelu ka ugobelu. Na kechi bọdị ibe ọ ga-ekwe ọchụ nwoke na mmadụ nwoke na nwa ọsọ. Oshi nwoke ezumezu nwaanyị. Anyị adụ ka echi na echi nakwa na-agwụ agwụ. Ụzọ anyị ga-abụ ụzọ mmiri, ọkọ bụ na-abụ ụzọ nkwụ. Onye nyere ndụ ya na-ekwe ebulu ya n'afọ. Maka ihe bụ n'afọ na-akọ na-abụ ya anya. Oshi bụ ndị Igbo ya adụ ka echi na echi nakwa na-agwụ agwụ. A sị m ọkwa ọchụ nwoke na-eme dị n'ọkwa nwoke na-ekwu nwa ọsọ ga-adụrụ ndị Igbo niile na mba na dị iche iche mma. Onye ọbụla chikwu na obodo ọbụla o jewe ata adọ ga-anata ihe ọma. Onye je edeji ogejite ihe ọma, onye tarakwa ga-anata ihe ọma. Eka mma akwụchi ndị Igbo ụzọ, eka mmadụ akwụchi ihe ụzọ. Ka ndị Igbo na-achọ ka o je mee ka ọ dịrị ha na mma ọ ga-adụrụ ndị Igbo na mma, dịkwa ndị dị iche iche bụ ndị pụrụ nke anyị na mma. Mana onye bụkwa na Chineke na isi ndị Igbo tara Naịjirịa ga-eji ke ụgbọala. Ọ bụ omenala Igbo ka anyị nọ na ebe anyị na-eme ya zụta ha zụta na ebe gwọta na agwọta. Ụdọ agbo na-eze n'ọgụ mere omenala anyị jekwu Chukwu mere na omenala. Nna mbugiri nwere anyị mere omenala, ọkpaba njekwu Chukwu mere omenala, gbuchi akwa mere omenala. Na bụ ọmụ wele anamachikwa n'ihu m na okechute ochefuru bụ omenala anyị. Ochi na ga-adụ ka echi nche ma akwụkwọ na-abụ dịkọ.